Akonye wetara. Nwanne m. Ibolachi. Yes, Udodi. O ihe anyị na-anụka na this new year. Ọ gịnị bụ ya akwa? Gbasa egwu this our sister Chinyere Udoma. Okay, ọkwa nnukwu musician bụ onye a bụ nnukwu artist. Ya egwu ya na-asị were mme ihe dị gị mma. Okay. Onye mee dị egwu. O nwere ihe n'okwuchara n'ime egwu a, ma ndị na-akpọ ntu ma ndị na akpụ iko na ndị nwere ike kọtọrọ m. Okay, like you said, I don't go the thing now. Even you work now, my TikTok, my Instagram. People they come and the man are saying they good controversial. What are controversial for about the music? The woman the good at her craft. I'm a young man. My name gonna most time na this part of the world. Ekwe yendi neme. Obalalo. So someone say that now. Even for a conversation now. They go and I question they go and no. Kaka get na bunde go and no. Why? The Egu self already the Egu go beyond Christianity. Go beyond that's you got when open or ya na me open na me something because the Egu no open everybody up. What's the Chineke? Na no ora cholo ka okpo ntu. Ana ora cholo ka okwa iko. Ana ora cholo ka ozu oshi. Ana ora cholo ka ose Igbo. Ana ora cholo ka ofia aka. Mana Chineke jigide Chineke ekwana ka o mee ihe dị etu. Oburu it's a good prayer. Na no ora cholo ka o mee ihe na dịrọ mma. Ana ora cholo Peter. And that's to go on so bad thing there about it. I know that you say Igbo. I know that you call that is homo. I know that you call fiaka, that is lesbian. I know that you commit so many atrocities in that drum. So from any controversy on that thing. My name go that now. I can talk about your most we tell you. After I know Kata, that is one thing there. So that is getting alive. I remember some time ago, a church every father they preach. Was in the mother. There was certain man say go afa. Then I quick the man say go afa. Then ebu man the man say go afa. Then I pass the man say go afa. Who's the na-esi Igbo the man say na fada ekwu ọzọ. Ọ rapụ ihe oge kwuru ọzọ maka na ndị ga ma Igbo ka ọ na-ese. So ọ chọrọ ka ekwu nke ndị ọzọ na-eme. Ọ chọrọ ka ekwu nke na-eme. And even at society today in terms of alụ na-eme na those things go afa bụ ihe na-emekarị more na Christendom, Christianity. Eto go ebe na-ezobe njọ. So ya nwa na-ekwu na anụ ọrịa chọkọ mee ihe dị otu a. Ya kwesịrị ịbụ an avenue onye ọbụla ga-eji nene onwe ya. When you na draw my situation, and you get you stop why. From here, the woman go na the Igbo. As far as I'm concerned, the woman is one of the greatest gospel artists in Igbo. Nigeria and Igbo. She's good at her craft. And this particular Igbo, where the woman men chopped her about the Igbo. What do you mean? The woman now use the tone of everybody, both Christian, both non-Christian, both Igbo. Gawata, Menajuka made a joker. Slants ya, Igbo too. Iwaka, now. So Obiro cover so many things. Oboro do homo, Oboro do lesbian. My name is going to work about lesbian. But to homo. So use the young man now. That is why people feel that now. Now the controversy there. What are you doing today? Nama go no. Why get you go no? And I go kaka mota and say no. So this one camera go no. Okay, for Jordi there. And the body is also about kunufu. Then they could they go no. So sorry particular verse kunufu. Osi and I don't know what you call waiko. Another choko work, another choko save, another choko kozuoshi. But Chineke jigide aka, Chineke ekwena. So from about things, so come here for the go on already. Come over here, John chop life from the music. They go to me everything, they go 90%, if not 100%. I want you John for na, but him here na face social media abuna. Not like the woman na potun to ko na alo aka. Even if you know you dey able na alo aka, because as far as the concern proving guilty. If you able na alo aka, we signal alo aka. What signal alo aka? When you do man now, I know how cholo. Call aka. That's my flesh want me to finger. My flesh want me to thief. My flesh wanted to steal. My flesh wanted to do all the abominable things. But Chineke should not allow me to do those things. But the woman na aka. I don't know. I don't know about it. But I'm kick one because now it's only me a jebo na jebo. Man say no name more them. I don't know about her. Yemma boy go na go. And I'm not the good. She's good at her craft. When I go from 90s on the woman. In terms of produce good music, all my own name. She is one of the greatest artists from Igbo land. In terms of gospel artists, the other go from her. And I respect her for that. Ona can go more and more. Ona can come more. What's another one that can go more? That is the woman for you. And they go if you can go gidi. She's good. So every man who told the woman near name, every even I call good guy call now. You're good bad. I know that you call Waiko. I know that you call Loaka.
anaghị achọ ka ọ kpọọ ntu, anaghị achọ ka o zuo ochi, anaghị achọ ka ọ sị asị. That is what our flesh wants. Our flesh wants you to commit. Our flesh wants you to steal. Your flesh wants you to behave abnormal. Your flesh wants you to do terrible things. But with the mercy of God and God by our side, that's why we are not doing those things. And sometimes we do those things. But because of God, I will not do certain things. So when so no giving you the time. What a good thing I know not talking him. What any good thing your flesh wants you to do. Or any good thing your flesh, if you can tell yourself the honest truth, what any good thing your flesh wants you to do. Or your spirit, your flesh will always want you to go the to do bad things, to make wicked and some others, to make them money, to do idea, to steal, to do some things that is abnormal. Your flesh can make it up when you just didn't want yours. That's your flesh, but your spirit wants to be made that thing. So can be bad thing do man. I don't know whether I'm getting my point. Yeah, so get the bad thing. What about anything controversial in that music? When you talk about controversial, because those people that are criticizing them, because the woman naming one after the other. Women name their sins one after the other. That's why they beat my brother. I call you that. There's no advice in maka ndị na-akpọ ntu na ndị na well, ndị na-arụ aka. Ọdụrụ mma mana society mezili na ndị na-esi Igbo. Ọdụrụ mma ihe niile ọwụrụ nke dị mma mana society mezili na nke dị onye mma. Ndị boke bias na isi agara ọwa ọzọ aga. Nke ọsị na sị kama ọ ga-ebinye HIV ka o ji like develop. Ụwa bụ ihe dị gị mma ime aka dị onye mma ka ọ ga-efinye n'isi. Ihe dị mma ma so many things na adụrụ mma na this country. Na people na-eme ya. Amakwa nke dị mma people are them here. Igbo ntu adịrọ mma, ịwụ ụlọ aka adịrọ mma. Chukwu mere nke nwoke na nwaanyị. Okere nwoke na nwoke. Okay, Adam and Eve, okere Adam and Steve. And society anọ ya today si na nwe Adam and Eve, nwe Adam and Steve. So nke dị gị mma isolu mụ na nwembo. Nwaanyị amaka nwaanyị. Kega mesi negodu kọv nwaanyị, negodu ukwu nwaanyị, negodu ụmụ ya, negodu obi, negodu alị, negodu ike. Arapụ m ya, esobe nwoke ibe m. Am I stupid? I'm not stupid now. So, ọ bụ na ihe niile dị arụ nwaanyị atọ n'anya. Ife na ga-ezu ike nwe mmekọ atọ. So from nwaanyị ga-eji fụcha nwaanyị. Ihe niile nwaanyị bụ na-arụ ihe ụtọ, n'obi na-arụ n'obi na-azụ ya na ihe niile. Ọ dịrọ m mma na ọ iji so nwoke ibe m. Ọ na-adịkwa m stupid. But that's na ihe niile na-acha akọsọrọ onye ama nna. Do you understand my point? When everything goes the way you want it will never go. Kọsọrọ onye ama nna, that is what life had. So nke esi na adị ya mma ọ na-eme. Oke ba isi na check up ọla si ihe asịsị kpọbịa sị ka kpọọ ogodi ya mgbe oluzi ya mama ga-akpụ ya mama mkpụ ya. So that is it onye ga-aza gị na ya. Aka dị onye mma ofili n'isi. Nwa laikere ntu. Mana onye laikere ya. So for onwe m ọ dịrọ mma. Onye dị mma ya mee gịnị? Eme ya. So onye ọzọ inwe to ask. Onwe ọzọ inwere maka ikwu maka ihe sister Chinyere Udoma. But one call the woman, to me, the woman be a wonderful artist and I love her with all my heart. But I go anybody that criticize her maka egwu amari on eme. Onye aja jụọ onwe ya ajụ. Maybe onye part of your go n'ebe ahụ. I say anụ arụ chọrọ ka mee ya ọjọọ, anụ arụ chọrọ ka mee dị eto. Na Chineke ji di aka. So I don't know care about how we feel or think about the music. First and foremost, the music is okay. She's good at her craft. So for now, what does it mean? The egwu anọ ọ na-ewuli mmụọ ndị na-aga ụka ka ọ na-egbuta mmụọ ndị na-aga ụka. Even everybody na ejuka bụ Christian to start with. Ụfọdụ onye ọbụla na-ejuka bụ traditionalist. So it depends ihe onye chọrọ. Because Adam obi mmadụ, asị na onye ma obi nwanne ya bụ ma ọgwali ya. For you to know my heart bụ ngwa gị. Ma gwara gị I can pretend to be this throughout our life. If you learn be the type of problem until one day ihe ga-eme ọnụ onye mbụ. So ihe niile is all about pretense. Most people na-afụ n'ụka abụrụ Christian. Most people na-afụ na ebe a na-ezukọ ndị omenala na-ezukọ abụrụ onye omenala. Ụfọdụ na-abịa there for a purpose. So ọgwụcha ya nwere ike ịza gị now. But I drum the music dị okay for onye chọrọ iche ale. Music is basically for who that want to repent. But onye ike mme ya gwugwu. Ike mme gwugwu, that is onye m gasị na egwu adị mkpa. Apart from that, what are the other things? So from bad thing from the music. So onwe nwere ike ikwu maka ya. Okay. Okay, thank you very much. You're satisfied with my answers? I'm satisfied with your answer. Okay. I got in the comment section. Oh, thank you.